Osimunna ọkwanị amana ka azụbala afịa ji afọ na ya gwọrọ die na ya bitere mmadụ 55k and na ya gwakwa na ya tinyere ego nke bụ 45k plus nke ya nwa ya just na-azụ afịa na-eme ọfụma ọ bụghị gatago ya pụta ụtụtụ ya pụọ. Osimma mana o nwere bọsị die kọrọ ya ife kụsị anya ife ya edibe disie nwanne die na-anụ nwaanyị be nwoke wee kpọọ ya wee sị na die tiri ya ife. Die wee tụtụrụ fon wee kpọọ die wee na-aba sị na o metụkwa nwanne nwaanyị aka na ife a ga-eme ya ama ndọsị mma na o metụkwa nwanne nwaanyị aka na ife a ga-eme ya ama ndọsị mma na ha aba for an hour na ọ nọ na-abalụ the guy mba. Osimnne ikekwụla ọtọgwu ya aka na-ekwu nke afọ ga after 1 month or 2 the guy ekụkwa nwanne nwaanyị ihe ụna amana mami ya na die si nwanne nwaanyị anya na taba nwanne nwaanyị akpalụ ngwogwu ya na-abịa nna ya jenọrọ abịa na-ekpe ya na-agwa anyị ha wee kpegide wee kpebuo nwanne nwaanyị wee cheghekwa azụbe die ihe kpere nwunye metụkwana nwanne nwaanyị aka ege na o metụkwa ya aka ege nọ na ya anọsigo mana die bata bie o welie wee na-eme ịmara ihe tinka na-akụpa Osimnne Osim anọgide die wee ya arụ ya na ife anọnwa sị na o nwere ọnya n'afọ mana ọ bụrụ ọsa na-anyụ nsị n'ụlọ na-anyụ amịrị n'ụlọ na ya anwụsigo ya wee bido na-ebugharị nwoke ọ na-agba ma agbọọ ya na-ebugharị ya na-apaghalị ya ga-anọgide n'ụlọ ọgwụ na-esi na-egbogo na-egbede na-elete this guy ụmụ enyi nwaanyị niile o nwekwe nke bịa n'etie na ebe afọ maka na di ya yabaziri nke na ọ mara onwe ya ka ọ nọ wee hapụrụ ya fon ya ya wee fụ na di ya bụrụ sọ nwaanyị ka ọ na-achọ na each steeti dị na Naịjirịa na di ya nwesịrị nwaanyị ebe afọ onye nke kpọ o si Anambra akpọ onye nke o si Enugu ndị si Igbo ndị si nne sorry but ya achịkwa otu Osimụ ụmụ nwaanyị wee kpọkọta ya na fon ya asị oo kedu ụdị ihe dị ihe nka ike kwụrụ ọtọ gwụ ya kekwe n'ife a ga-eme ya kpọọ mami asị ya na nwoke niile na-achụ nwaanyị ya dibe na ya mala etu nke esi wee chụgide na o nwere ife ya melie na o gburu ya na o mere nke nna na ọnya nwa bụ marriage ya kpakwa nkịtị di ya wee yasị arụbata ya ajụpụ ya sị ka ya chọrọ ya ya ụdị anya ọlalị ya wee sị maka na ife aja agwali ya ihe anụnwa bụ na o bute ọya na ọnya nwa ka ọ ga-ebunye na nnekwe ka o si wee ya arụ kịta ya sị arụ ya na-ebugheli na ọnwụsigo ọsị ama ya yọrọ anya bugheli enyi na ya yọrọ anya bugheli enyi na ya yọrọ anya bugheli ndị na ọ bụrụ sọsọ ya nwa bụ nwaanyị di ya gụrụ arụ ọ na-ebugheli ya sị m ihe a utesie enyi maka ya gba afụfụ ya tara kpakpakpa wande dị sị na ya dọrọ ya ime ya wee chụpụ ya ọsị na ọ dụrụ ime Osim ikekwụla ọtọgwu ya o wee sị ya so na ọ bụrụgodu na ọ dụrụ ime wuche n'isi na gịnị ya na-abụ na-abụ ọsị ya gịnị wee mezie na ọ bụgodu na the girl dị ime na ife o kwesịrị ịdụbọdo adabat ọ bụrụ na the girl dụrụ nwa bata bie as long as na the girl dụrụ nwa wee bata bie na ọ gbasarala ya na o kwesịrị itinye ọnụ na ya na nwoke ka ya bụ ife dị mma ka ya ga-eme na ọba the girl udo nwa batabie bụ na na-eme ajọ ife ọkwana ya si ọkwana ya wee nọgide dịga nọzi anọ na-eselufe okwu dịga wee kpọọ ya na fon wee sị ya na ya dụrụ ime na ya just gwa die na ya dị ime ka amala ma ọ bụrụ na ya dụrụ ya ime ma ọ ga-eteki care of her. Imagine the gods. Hey Osimnne na ebelivuru maybe na the girl dị ime eziokwu the girl wee je wepụ the nwa because na the rumor was flying ịmagolo everybody na-ekwu ya wee kpọọ mami ya wee sị ya na nnekwe another one nwa gị mere na ọ tọbara mmadụ ime mami ya sị ya ọkwọ sị na nwatakịrị na nwa afọ adụrụ ime na ọ bụgodu na the girl dị ime na nwa bụrụ ajọ ife na ọ mụọ nwa fa analị ya nwa zụọ na nwa ya nwoke tụba mmadụ ime ọmụọ nwa fa analị ya nwa zụọ na nwa bụrụ ajọ ife so nya kolu jebe hey Osim ebe afọ ka ya nọ wee sọ ọkwa ịfụ na nwaanyị ya ma kpọsị nwaanyị a na fon na-ebido gbaa dị ume na nkịtị si ma ọkwana ya o wee luo one day ịmagolo ka the tendency elufe okwu ịmagolo a wee basị ya mba
ịmagolu di na nwunye aka emekisịrị ọpụ from ihe menụ o wee mekwekwa ọzọ o sekwele ha okwu after that morning na ya dịkwa ime na nke a bụrụ nke na ịdị ime ka di gị na-ezelu gị asị na nwaanyị dị ime na nke a bụrụkwa na nke na ịdị ime ka di gị malụ na ịdị ime ịgbago na ọ bụrụ ife niile ka a na-eme nwaanyị dị ime ka asịkwa si nwoke a wee kụ ya ife ọ kụrụ ya dade kụsị anya sị m mgbe di ya ji wee pụọ nya wee binite ebe etili ife nye bido na-enwe ukwu ilo ukwu bido lobia ile again na-eje saa arụ sasịa arụ fụ mme na arụ ya na-eche na just and na that day na afịa ha na-azụ very well ịghọtago nya ewere ihe eti na alụ buru ya pụọ na-asị na ịmago na just mgbe ụfọdụ ịdị ime na ị ga na-afụ ya wee luo n'afịa zụba afịa the thing na-increase cha ya wee gbalụ wee jebe na nke nọọsụ na ineti ya anya ma ya bụ na ya dị ime and ọ nọọsụ a na-enetekwa ya ma ọ bụ na di ya kụsị anya ife so many times o tigolo ife thank God for that nọọsụ afọ ya wee je nọọsụ wee nenebi arụ n'isi wee sị ya na ife akụrụ ya dị too much ya jebe General Hospital maka na arụ ya niile bụ ụpa ya wee gbalụ wee naba n'ụlọ wee luo wee kụla akpa ego edobe n'elu tebụl ịghọtago wee jesa arụ sasịa arụ wee gbalụ jebe na shọpụ dị esi a na ihe awa o tiri ya na nwa dịkwa ka ọ na-apụ ya duru ejebe ụlọ ọgwụ osietu ụlọ anya ya sị ya na isi adọrọ gị mma na o nwere ndị bịala ebe afọ ịbịafe ya ịmago ọnụ n'ọnụ ife na-eme ya wee yọba ha sị biko ha buru ejebe ụlọ ọgwụ na ya na-anwụkwa ahụ ha wee buru ya na meshin wee jebe ụlọ ọgwụ nke na-apụta na ya rafụla akpa ego afọ na tebụl na echetazide ebe a nọ bikos na ya mụrụzi ebe a nọ ya wee ruo ụlọ ọgwụ dọkịta wee neneche ya wee tie wee nye bed ya wee dinele ebe afọ mgbe ya ji wee lota akpa ego ya ọ dịgo late ọsị ma ọgwana ya ewee kpọbatie na fon kpọkata bikos o chere na ya na-egwu egwu ọsantịn mgbe o ji wee zuzulu wee bịa dọkịta wee duru ya wee fụọ ya na dọkịta wee kwụsie dọkịta wee sị na a ga-enye ya bed ya wee nọ n'ebe afọ nwa bido fụbazi anụ too much sị ma ọkwana ya wee kpọọ woman of God na-enyeli ya aka wee kọbali ya woman of God wee na-asị ya ka ekwenụ ihe o jiri wee maa na ihe a dị otu a na ọkara ijebe ụlọ ọgwụ n'ụtụtụ ọ sị ya na ya gbọrọ na nwa afọ ga-apụ na ya che na just imagonu na uche niile do n'afọ ịgbagolo ebe ị na-achụta ego ịpụta ụtụtụ na-ebe afọ ka uche gị ga-adụ n'ụbụrụ ka ya sị ma sọkwana ya ewefụcha di ya wee na di ya for one day na ife a nọ n'ụlọ ọgwụ afọ bụ 1 week plus for one day na di hara lọ n'ụlọ ọgwụ afọ n'ife ọ na-emewodolo nwa ya nwoke bịa nọsi ọ sị m the next day na dọkịta si na nwunye ga-aṅụ ọgwụ by 10 ya